that. Igbo summer camp. You can write your class. This for you. So, now you have been given a pen. Camp handbook. Use the pen and also write your name on your camp handbook. Okay? Are we good? When you are done writing, you say Edechalam. When you are done writing, what would you say? Edechalam. Beautiful. Edechalam. Edechalam. This is what you'll be needing now. This is what you'll be needing now. You will not be needing these other ones. So you can just keep it here. So, date ụbọchị taa bụ 27. Ihe nkata abụọ. Yes, it's July. The screen is going to be ready for the work. Remember, check on them. You need your time on your neck. You need Where's the baby class? Downstairs. The second floor, the first floor. Okay. That is page 3. Page 3. Did you see camp anthem? Yes. Stop whatever you are writing. Be looking at what I'm showing you. Camp anthem. So I get football. More camp anthem. Because we use it before anything. Camp anthem. So I got to call you on. If you don't know it, you repeat after me. Oberi henke, agameme kochake. Oberi henke, agameme kochake. Oberi henke, agameme kochake. Tinye ya n'okpuloche mba agameme kochake. Tinye ya n'okpulokwa mba agameme kochake. Tinye ya n'okpulute mba agameme kochake.
aga m eme ka ọ chakee ka ọ chakee obere ihe nke aga m eme ka ọ chakee ka ọ chakee ka ọ chakee ka ọ chakee tinye ya n'okpuru oche mba aga m eme ka ọ chakee tinye ya n'okpuru akwa mba aga m eme ka ọ chakee tinye ya n'okpuru ute mba aga m eme ka ọ chakee ka ọ chakee ka ọ chakee ka ọ chakee. Now, can you sing it alone without me helping you? I want all of you to sing it together. Now, ọ bụrụ na nguzu atọ bido when I count 3 you start. Otu abụọ atọ ngwa bido. Obere nwake aga na mmehie chake obere ihe ke aga mmehie chake obere ihe ke aga mmehie tinye ya oya start tinye ya n'okpuru oche mba aga m eme ka ọ chakee tinye ya n'okpuru akwa mba aga m eme ka ọ chakee tinye ya n'okpuru ute mba aga m eme ka ọ chakee ka ọ chakee ka ọ chakee ka ọ chakee. Okay, ugbu a biko ka onwere onye nwere ike ịgụ ya naanị ya. Sing it alone. Hello. You want to try? You want to try? Ngwakwuru ọtọ. Ngwakwuru ọtọ. Obviously, ngwakwuru ọtọ. Kwuru ọtọ means stand up. When I say kwuru ọtọ, you stand up. It means stand up. Then ngwakwuru ọtọ. Ngwa ọ bụrụ na nguzu atọ, ibido when I count 3, you start. Otu, abụọ, atọ, ngwa bido. Obere nwake aga m kọrache obere nwake aga m kọchake obere nwake aga kọchake Obere tinye ya. Tinye ya n'oche mba aga meka chakee tinye n'okwa mba aga meka kachi tinye n'otu mba aga meka kachi Koloni yaka na ọgba nyiri nkuku na-akụ n'aka n'akụkọ aka ebe a. Kedu onye ọzọ nwere ike ịgụ ya naanị ya? Go again can sing alone. You want to try? Mgbakwuru ọtọ, mgba jide akwụkwọ gị bido. Ọ bụ na ngụzi atọ ibido. Otu, abụọ, atọ, bido. Obere ihe nke. Raise your voice. Okay. Tinye ya. Che. Mba.
Mba. So, mgbe ọbụla anyị chọrọ ịmalite klaasị mana ụtụtụ mana ehihie mana mgbede anyị ga-ebu ụzọ gụọ camp anthem ụka wee nwee ike mara anyị ahụ so ugbu a anyị ga-agazi n'ihe nke anyị nwere tata ngwa mepee akwụkwọ gị onye ọbụla mepee akwụkwọ ya ihu akwụkwọ nke itoolu ihu akwụkwọ nke itoolu na manya na-akpọ itoolu 29 good itoolu is 9 itoolu is 9 page 9 o nwetara ya ihu akwụkwọ nke itoolu is page 9 ọ na-erugo ebe ahụ imepela ya means have you opened it imepela ya Yes. how do you say yes in Igbo how do you say yes in Igbo so imepela ya good okay Prince imepela ya nne kedozi aha gị ahụ aha Igbo ka m na achọkwa m aha bekee achọghị m Prince and Princess kedu aha Igbo gị your Igbo name that is what I'm asking kedu aha Igbo gị Ọlaedo ka m nwere aha gị bụ Ọlaedo ihe ị ga-agwa m bụ aha m bụ Ọlaedo aha m bụ gịnị so kedu aha gị Ọlachi Ọlaedo na Ọlachi that's a wonderful name aha gị bụ Ọlachi aha gị bụ Ọlaedo aha gị bụ onye aha Igbo your Igbo name kedu aha Igbo gị what is the Igbo name Ugonnaya is it Ugonnaya okay nke a bụ Ugonnaya Ọlaakụ okay Ọlaakụ then Ọlaedo Ọlaedo nke a bụ Ugonnaya lekwe m na-echeta so nke a bụ Okwuchukwu so nne kedu aha Igbo gị Udochukwu nke a bụ Udochukwu aha m bụ Oriakụ Agata aha m bụ gịnị aha m nwa my name aha m bụ Oriakụ Agata onye nkụzi nwaanyị aha m bụ Chidimma aha onye nkụzi anyị bụ gịnị no that our teacher's name is what aha onye nkụzi anyị bụ gịnị Chidimma unu chọkwuo ya Chidimma okay so ihu akwụkwọ nke itoolu page 9 open it keep whatever you are doing and open page 9 no distraction imepela ya so ị ga-ahụ ebe edere day 1 you will see where it is written day 1 na-ele ya anya means be looking at it so anyị ga-ebido ihe a na-akpọ introduction n'olu bekee ndị Igbo na-akpọ ya nkọwa onwe that is introduction of oneself nkọwa onwe so anyị ọ bụrụ na njụọ gị aha gị egwa m aha gị when we finish that one we will continue so ọ bụrụ na ile anya ọ sị aha m bụ did you see it there that day one first class nne m gosi aha m bụ lee ya aha m bụ are you see aha m bụ there are you seeing it nne lee ya aha m bụ that is where we are now so aga m ebido na Okwuchukwu ọ bụ na njụọ gị kedu aha gị isi m aha m bụ then you put your name there I will start for myself aha m bụ Oriakụ Agata kedu aha gị mepee ọnụ gị kwụsị okwu ike achọghị m onye na-etinye ọnụ n'ime I don't want anybody that's speaking from inside open mouth open it very wide if you can shout it kedu aha gị aha m bụ Ifedi Okwuchukwu good otu aka nsi chọọ ya nna ihe na-adọkara akwụkwọ kedu aha gị kedu aha gị means what is your name so I expected you to answer me like this aha m bụ you now put your name so kedu aha gị Prince eche m ọsị na aha ya bụ
Afọ Igbo gị. Kedu aha Igbo ya? Princeway, gịnị bụ afọ Igbo gị? What is the Igbo name again? Ugonnaya. Ugonnaya. Afọ m bụ. Is it Ugonnaya or Ugbonnaya? Igonnaya. Egonnaya. Is it Igonnaya. Igonnaya. Igonnaya? Igu. Igonnaya. Igonnaya. Ah. Okay, now this is what you are going to say. Ahambo Igonnaya, then the surname. So Keda Hage. Keda Hage. The poem, open your mouth. Shut the mouth. Hola. Nne, Keda Hage. Ahambu Oletu. Good. Nne, Keda Hage. Ahambu Udochukwu Obinasma. Oh, you can carry your first in the class here. That means clap for yourself, like the meaning. Clap for yourself. Okay. Now, this is introduction of oneself. Then somebody can see you on the way, in the street, in your village, when you travel home, anywhere, and ask you, Keda Hage. Nine, you have not what you are going to answer the person. Also, Keda, if the person asks you, Keda Hage, you know that you are going to say, Ahambo. You now put your name. That's what the person is asking you. Then the person can also go ahead and ask you, Onye Ebe Kiebo. Do you know the meaning of Onye Ebe? Onye means person. Ebe means a place. Now asking you Onye Ebe Kiebo means where are you from? That is what the question is talking about. The person, if somebody asks you Onye Ebe Kiebo, Onye Ebe Kiebo, Onye Ebe Kiebo, the person is asking you where are you from? Meaning your state, the state you are from, or the town you are from. Do you understand? I believe that every one of you know your state here now. You know the name of your state, the state you are from. So open and jogi Onye Ebe. Can you see it? So see that? Onye Ebe Kiebo. Onye. Okay. Igonnaya, Onye Ebe Kiebo. Abum. Abum onye Imo. In order of my sit up, so that you not sleep. Igonnaya sị na ọ bụ onye Imo. Ọlakụ, Onye Ebe Kiebo. Abum onye Imo State. Ọlaedo, Onye Ebe Kiebo. Abu Onye Imo State. Imo State, mmadụ na-abụ achapụ na klaasị. Nne, Onye Ebe Kiebo. Abu Imo State. Not Abum Imo. You do not put Onye this time around. Abum Onye. Abu Onye Imo State. Abum Onye. Let's say it again. Abu Onye Imo State. Abum Onye Imo. Now everybody, you will repeat after me because you are finding it difficult to pronounce the words in the sentence. Okay, now repeat after me. Abum. Abu. Me pon no gifu. Abum. Abum. Onye. Abum. Onye. Abum. Onye. Abum. Onye. Abum onye. Abum onye Anambra State. Abum onye Anambra State. Abum onye Imo State. Abum onye Abia State. Abum onye Enugu State.
Abụ onye Enugu steeti. Onye nkụzi mgbajụọ m ajụjụ. Onye ebee ka? Onye ebee ka ị bụ? Abụ m onye Anambra steeti. Okwuchukwu onye ebee ka ị bụ? Abụ onye Anambra steeti. Igodi ya onye ebee ka ị bụ? Igonna ya sorry. Igonna ya onye ebee ka ị bụ? Abụ m your state. Imo state. Okay. Ọlakụ onye ebee ka ị bụ? Sorry. Ọlaedo onye ebee ka ị bụ? Abụ onye Imo steeti. Good. Nne onye ebee ka ị bụ? Abụ onye Imo steeti. Good. Mgbakọrọ na ụmụ n'aka na ụnụ zara nke ọma. Kọrọ onwe gị aka. I see. Your onwe gị aka n'isi. Clap your hand. Clap your hand for yourself. Clap for yourself. Good. Okay. Now. Good. Kedu aha gị? Na-emepe ọnụ gị na-ekwu okwu. When you ask a question, mepee ọnụ gị na-ekwu okwu. Okay. Ugbu a, anyị ga-aga na okay. Nwere nke njọ bụ onye nkụzi gosiri himself. Then ha mepezi akwụkwọ a ka anyị mụ alphabet. Okay, unu wepụta akwụkwọ unu. Go on, do fast. Yeah, where are you going to? Come here. Mom, when are we going to start coloring? You color. It's step by step. And before you color, you have to listen. Okay? Pay attention. So, mepee akwụkwọ a. Igbo summer book. Mepee Igbo summer book. Already we can color. Oh, even here I never did n'ime ebe a. Yes. Oh. Mom started coloring. No? Have you been asked to color? No. Mom, is it the first page? Mana this nkọwa onwe a bụ It's page 6. Mom, Obube mana ide Mom, ekọrọ what ndị nke page ebe are a. we? Mom, what page are we doing? Page 6. Don't start coloring yet. Oka mụ na emetọpụrụ nkọwa onwe a. Oka mụ na emetọpụrụ nkọwa onwe a. Mom. Ọ sị adị m afọ their years. Esi. No, page 2, please start on page 2. See? No, yeah, it's the alphabet. Please use the alphabet. Which one are we doing? Chere onye nkụzi gị ga-agwa gị ebe anyị ga-ebi. Mgbata akwụkwọ a mepee ihu akwụkwọ nke atọ. Page 3. Ihu akwụkwọ nke atọ, page 3. I'm Mepee ya. already there. You are already there. Good. 6. Yes, anyị ka nọkwa maka nkọwa onwe. Following. Nkọwa onwe. I can't wait to color. Do you see that boy that puts his hand like this? Yes. You hurry up. Yes. Do you know what that boy is saying? Hello. It's not hello. My name is. No, it's not what he's saying. The age I am. The age I am. Hello. Wala kise. The age I am. Also, Adim Afo. Adim Afo means I am so years. Not mention the name of your how old you are. Do you understand? Adim Afo. Can you see that there? That's why you put the how many years you are. Adim Afo. Are you seeing what I'm showing you? That's what the boy is trying to tell us. How old he is. Adim Afo. So now I will tell you my own. You will tell me your own. Do you understand? I will tell you how old I am. You will tell me how old you are. Eh? Don't be surprised of anybody's don't be surprised my own. So my own. Adim Afo Iri. Your turn. I like you. You are laughing at me now. Adim Afo Iri. That is for 10 years. Yeah, I'm 10 years old. Correct. Nema kiss also. Nema kiss means give me 5. Adim Afole Iri. So put Afole kede.
Afọ gịnị? Complete it. 6. Afọ 6. Okay, I will now tell you what 6 is in Igbo. Is C. 6 is what? Is C. 6 is what? Is C. So you now say Adim Afọ. You repeat it. Adim Afọ is C. Igo Naya. Afọ Lekebe. Afọ Lekebe. That is, how old are you? Afọ Lekebe. No, follow the statement. Also, see what that says. Adim Afọ. You now mention the number. 6. No, say it as a sentence. Adim. Read it. Adim Afọ. Leyeba. Adim Afọ. 6. What do you call 6 in Igbo? Is C. You're not listening when all I said it. Is C. So what you say is Adim Afọ is C. Igbo me, I say it like that. Adim Afọ is C. Good. Olako. Afọ Lekede. Adim Afọ Asa. Good. Oledo. Afọ Lekede. Adim Afọ. Asa. Kedu ana metif kale aha ya? Udochukwu. Udochukwu afọ Lekede. Adi afọ isi. Isi. Ya ngwakọ ọnụ mụ n'aka. Ụmụ nchazara nke ọma. Onye nkụzi afọ Lekede. Ekwere m nke m. Adị m afọ 10. Ọ kwekwa mụ na ndị afọ 10. Adị m afọ 10. Onye nkụzi biko gwa ya afọ ole edo. Ya bụ klaasị. Adị m afọ 3. Onye nkụzi sị na ọ dị afọ ole? 3. Okay, o so anyị ọkụzụ. Na ngwanagha. Akwụkwọ ya. Okay, eji ya bịa. Okay, ha si echi. Okay, nna. Alright, nsogbu adịghị. My phone. Thank you. Okay, Nna. Ndo. Kedu onye ga-agwa m ihe ndo pụtara n'asụsụ Bekee? Gịnị bụ ndo? Kedu ihe a na-akpọ ndo n'asụsụ Bekee? What is ndo in English? Sorry. Oh, so you even know the meaning of what I'm telling you. You see, ngwakọrọ na ya aka na ngwatara maka na ọ Kọrọ ya aka. Ọ sị na ndo pụtara gịnị? Sorry. So if I tell you ndo, know that I'm not insulting you. I'm telling you sorry. I'm telling you what? Sorry. So at this junction, I want us to learn the Igbo 5 magic words before we continue. So that let's sing. Now you will sing after me. Ndo biko dalo. Ndo biko dalo. Ndo biko dalo. Ndo biko dalo. Sorry, please, thank you. Sorry, please, thank you. Sorry, please, thank you. Sorry, please, thank you. Ndo biko dalo. Ndo biko dalo. Sorry, please, thank you. Sorry, please, thank That you. means ndo is what? Sorry, Biko is what? please, Dalo is what? thank you. So who can sing this song for me now? Play Gagrumegwa. Ndo biko dalo. Sorry, please, thank you. You say both in Igbo and English for me. Tabido na udochukwu gola ayi also. Pull up lele camera. Ndo biko dalo. Sorry, please, thank you. Good. Ndo biko dalo. Sorry, please, thank you. Wow. Okuchukwu ngwa ina-ewere aka gị ngwa gola anya. Pull up. Lele camera anya. Ndo biko dalo. Sorry, please, thank you. Ndo biko dalo. Sorry, please, thank you. Oledo, I know you can do it. Oledo, do it for us. Say it, yeah? Wago potaya, please. The 5 Igbo magic word. Ola kungwa potia. Ngwa. Ndo biko sorry. Ndo biko dalo. Oya. Ndo biko dalo. Sorry. Sorry.
please thank you. Also, again. Sorry, please thank you. Ngwa, ọla kwuo ya. Ọla okay. Sorry, thank you. Good. Sorry, please thank you. Good. Igbotoons, can you say it for us? Oya, kwuola ya. The 5 Igbo magic words. Oya. Ndo biko daalụ. Oya, start like that. Ndo. Sorry, please thank you. Ndo. Sorry, please thank you. Okay. Oh, no, Daba. Nọdala n'oche. Okay. Unu agbalịala. Unu mere nke ọma. Ngwa jidekwa na akwụkwọ unu. Kwa nke gị bụ nke a. Kedu nke gị? Okay. So anytime I ask you to, in every class before you do others, you repeat all these things. So I ask you to mention the 5 Igbo magic words to recite them for me. Then the last thing we are going to do here before you enter alphabet is Osi. Unamurumoka, this boy. Odewakwara otua. Osi. Esim. Can you see the word? Esim. Did you see it? Yeah. That's what I'm reading. Betuyaka. Esim. Esim. Can you see dash? That dash is where you put where you are. That esim means I am from. Do you understand? Esim means what? I am from. So on that dash you put where you are from. Now I will say my own. Esim Anambra State. That is I'm from Anambra State. Esim Anambra State. Are you getting me? Are you listening? Esim Anambra State. So Okuchukwu Kedebisi. Igbotoons Kedebisi. Imo State. What Esim Imo State like that. Imo State. Okay, Olako Kedebisi. Usiokwike, speak it, say it right. Kedebisi. Imo State. Good. Oledo. Kedebisi. Esim Imo State. Good. Udochukwu. Kedebisi. Esim. Nele yanya. Kedebisi. Esim Imo State. Good. Yes. Ona marago ebe unusi. All of you have known where you are from. Okay. Ngwa mepezie ihu akwụkwọ nke anọ. Anọ means 4. E means open. Mepe means what? Open. Mepe means what? Open. Everybody say mepe. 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 What does mepe mean? Open. Okay. Ihu akwụkwọ. What is the meaning of ihu akwụkwọ? Page. What is the meaning of ihu akwụkwọ? Page. So mepe ihu akwụkwọ nke ise. Ihu akwụkwọ nke ole? Ise. Ihu akwụkwọ nke ole? That is page 5. Are we there? So ị ga-ahụ ebe edere ABD Igbo ọkwa? ABD Igbo. So ndị maazị si tupu anyị akụsịrị ABD na ga-watch ya. So ekwesịrị itinyere ha ebe a ka ha watch go. Anyị chọrọ itinye ebe a. Please come and put the Igbo alphabet. Igbo alphabet. Igbo alphabet. Yes. Oh, so who said ABCD? Who said it here? Yes. So as you recited it, you'll be looking at it or looking at your book. You learn it because after that, all of you are going to recite it.
Oh, what you just said about is to call me. You've not answered it. But see, But see what? So go to YouTube. Gịnị bụ aha? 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 Aha. Name. What is your name? Why am I? Oh, don't get serious. Aha. What's the So, That is not a only the name. Yeah? Olaku. You watch this, okay? So when you're done watching it, Oh yeah, everybody, listen. yeah, that is for the second class. Repeat after So, what was it? How many twice? Twice before. Can I have more your phone?
In Jari Mutasibu, yes, right now, upon the language of online classes, people shall with each other. Be the group chat hero with exclusive travel deals. Booking.com. Okay, I'm gonna put that this side. I'm gonna put that this side. Okay, let's come to this side. I'm gonna put that this side. Now. Whatever hand is fine. Mara ya diwe ude makano leba abu. Kawe mekene sekete bro. Okay, table. Okay. Leave that thing. Go and join them. Oh, you put leave that thing. Leave that thing. Oh, how are you not there, Bam? I just soon to people should stand. You sing along, stand and dance, and you watch the thing. And Check your sing along with them. Open your mouth. Me Paul. Another who sings is when he's going to get a gift at the end of the camp. You know you are being stored, Right? right? You know you want a gift, So right? let's come to Come the to side. gift. Come forward. Nah. Come forward. Nna actually make coloring. Let And me Nna coloring. actually is a I met her building one. They make coloring. afternoon class. I told him. Afternoon class. Sleep now. Don't sleep. I don't know. You can leave yourself. You're not running away. Okay, what's in your life? You can't even say so. All I told you for. I told you Okay. something. All I told you. You understand? Star, right? Okay, can you do? Check your body. Let's just start playing. Remember where you go. Oh, comment.
Howard, teacher. Bega. V. Smile. Wing. Yin. Z. Okay, hold on. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, Okay. Good job. Koromu naka, clap for yourself. That is Koromu naka, clap for yourself. So what? I got your room. Can I color with them? They cannot go and rest. Color them here. Okay, they can. From the timetable, they can now. Una is one wow. All coloring culture. Break time to rest. Recess. You want to go to your room? Where is it? You show me. Upstairs. Can do first, okay? Let's check other people too. Oh, 1 hour. I ain't possible to okay. So can okay? So can I just go ahead? They can just be around. Okay, no problem. They can go to table. Okay, come and sit down. No, your boy wants to sleep. So you just look at it. I want to have the hatch in and all. Can I just lay here? Can I just go here? Never. Also, what? Can I go here? Can I just go here? So full. Also, you have break. Also, 15 minutes. They don't have that break. You know, cause what you about to do, I want the opportunity. You must say, when I have that 15 minutes, have the metal class start. You again. You never get to the class at day 1. And you also recess. Let them be free. I won't overdo it, but once it's recess time, once it's that time, and that bell rings, but they will get up and leave you. So now you just have to move around, okay? You stretch yourself, take your time. When you know what stretching means, when you stretch yourself, okay? Oh yeah, it's a break time.